ụmụnne m na ụmụnna m elọta ọnụrụ na okpukperechi ọnwa nnọọ nwa nwa mba nnọọ awụchasịala nụ m eye ụmụnne m anụ m otu nwanne anyị nwoke akpọ m na fon sị m nwa mba nnọọ mza ya sị m na m gwara bụgodo mgbe tụwara ya ụmụnne na enwe nnọọ ihe ụnụ ga-agwa ya na ọnụ gwatụdere na oribidene na onyedere n'obi na onye gbuole ya gaa n'ihu sị m na ya hụrụ nwata nwa agbọghọ bịara ya mma masịrị ya n'ọlụlụ ya by ya for some months ye propose marriage nwatakịrị nwaanyị ekwerekwenụ ya ka ya abụọ ya na ya abụọ so ngwanụ ebe ha bara nwa ha n'anya ka ha gaa ụlọ ọgwụ ga-ele ma ha dịkwa medically fit chegasịa ụmụ ihe ndị kwesịrị ka echekie ya ka ya na ya abụọ kpeligere ka ụlọ ọgwụ rutele ọbara ha dị samsam no problem adịghị nje nọ n'ime ọbara ha adịghị ihe ọbụla ụmụ ọrịa na-ebute site na mmekọrịta nwoke na nwaanyị maka nta maka ukwu ọnọ ya ka ha chekie genotype ọ bụrụ na ya wụ AA nwunye ụkwa AA chekie ihe ndị ọzọ dịcha mkpa maka ọchọ lee ya wumbu ma ọgata ụkwe ime ọ bụrụ na everything dị samsam ka ha lụwakwara ha lakpo ga-alụọ ka ha lụwakwara lụchaa lakpụrụ dịka di na nwunye atụrụ ime ka mbụ mụọ nwoke tụrụ ime ka abụọ mụọ nwoke tụrụ ka atọ mụọ nwoke ka anọ ka ọ mụziri ya wụrụ na ọ special child ya jụọ nwunye selebe mistake a nwere ike isi na enwe ihe dị otu anụ na ọbara ha nọ n'agbụrụ ha na enwekwanụ onwere ihe ọhụma mmemme ya ọmụtagasị nwa dị otu a nwunye asị na enwe ihe dị otu anụ na saịdị nke ha mana ya lakpo ya na-eri eri n'ahụ na enweziri ihe kpatara na ya ji dị curious ịma ihe mere na otu o siri mee ya jụọ nwunye si before ya eche echiche baga fọda na ọ tara iri ishipụ nwa na ma bụrụ na wee awụzie na okweghị nshipụ nwunye si gịnị nke ya jidi eleke wetara ishipụ nwa na enwe ihe dị otu ahụ kedu ihe ga-eji lụọ di ya ka na-atụ ime ya dị ime ga-eshinwe na ụdị na ka ga-eto etobekwa ọwụ na orubere ito nwa na enwe ihe dị otu ahụ ya kwụsị na-agbakasị onwe ya ahụ na ọ bịarala ha ya sị nwunye no na ihe a na ya nọ na-aga n'agbụrụ na ọ dị genetic na ya chọrọ ịma ebe mmiri shiri baa n'opi ụgbọ ka ọ ga-awụ na mgbe ọ mụchara nwa n'ụlọ ọgwụ chekikwara ọfụma lee ma nwa mụrụ kwa ihe ekire n'ihi na ọ bụ ebe anya ya nọ nwunye sị ha na ya mụrụ nwa ya n'udo lelite anya lee nwa ya wụrụ na ọ wụ nwa nwaanyị na gịnị ka ọ na-atọ na ya mụrụ ya lelite ọmụ nwa ya ka ha kiri na dị ọjọọ ọzọ mụrụ nwa na dasem labor room nọ ya mụrụ nwa ha ekulite elulo saịn n'ezu obi ahụkwanụ nwa ya na gịnị ka o ji echekasị na ọ bịarala ha na ọwụ naanị ya ka ha mụrụ ka ha elewe ya ya sị nwunye oke na ya nọ na ihe o kwuru mana ya bịa labụ ụra nọrọ na nro mgbe na ya nọrọ na nro nwa mmanụ agbarakwanụ nwa ya ahụ n'aka ka ntakịrị nwaanyị ya n'ihi na ọ nwaanyị gbara ya n'aka ya gaje ya jụọkwara ya sị lee ebe o ji okpo nwa ya agaje ọ gaghị atọ ọnọdụ ọ gaghị ele ya anya okporo nwa ahụ nọ na gbara ya n'aka na-aga ya kwụsị asọ kwụsị ile na okpo nwa ya na-aga na ya na-ajụ ya na ka onye dịrị owu onye ọkwa ha atọ ọnọkwana ya hụ ihu ya ya etetekwana ya sọ gịnị wụ dis man ịbịakporo nwa ya hụrụ gịnị mere onwe ihe dị rọngụ ya na-enwe oke echiche na mgbakasị ahụ onye ka ya si nwunye ejikere ka ha gaa ụlọ ọgwụ ha eru ụlọ ọgwụ ya gwa dọkịta kọwachara dọkịta sị na onye godi advice counseling gbasara ihe na-ebute ịmụ special child dọkịta site na nwunye da kọchara ha ụdị how possible ọ dị and ụdị ihe nwere ike ịkpata ya sị dọkịta na ejighị ego DNA test na ya ejighị ego DNA test na ya chọrọ ịma genotype nwa dọkịta sị ha na ọ wụ very simple thing na ka ha adịghị ọnụ na nke na-adị ọnụ na ọwụ DNA test ya gwa dọkịta ya ejighị ego ka ahụ na ya chọrọ ịma blood group nwa ya chọrọ ịma genotype ya na blood group ya ọ bịa ka dọkịta sị no problem ya kpọọ nọọsụ abịa mere nwa anụ ntara ọbara rizọt apụtara ya wụ na nwa ahụ AS ya sị no ya gwa dọkịta na ọ dịghị nọ emete ihe a ebe a dọkịta sọ sị gịnị na prọfeshọn ya n'ụlọ ọgwụ ya ka ọgwụ ga-adatị no na ọ ga ebe ọzọ ga-agatara ya cheki ya sị dọkịta no na ọ wee ebe a ka ya na nwunye bịara bịa mee genotype cheki eji ya genotype nwunye AA ya nwa AA na ha enwe ihe ga-eme ka ha mụta nwa wụ AS na ọ dị possible dọkịta sị ngwa ha tara ya nọ ebe ọzọ ya kpolie nwunye ha gaa another hospital about 3 hospitals the same result ya lọta jụọ nwunye sị nwe ihe o nwere ịgwa ya kedu otu ọ ga-esi wụrụ AA ya nwa wụrụ AA
ha bịa mụọ as why nwunye ya gwa si agwacha nne na ya agwacha nne na ya agwala ihe ya gwara ya ya si nwunye ya na gịnị kpatara nwa ha this girl ji wuru ada ya nwaanyị ji wuru as ebe ya nwawo nne wurukwana ya agba initiative ya sị ka ha ga-acha ha na first hospital ebe no family na-aga eteki treatment kwa n'ebe nwunye na ka ha niile kwekọlie ga ha ige ya kpọrọkwa ụmụ nwoke atọ ndị ka ụmụ ya ụmụ nwoke atọ kpokọlie ha gawa erute diọkpara ya wụ usoro diọkpara ya wụ as ka atọ na nwoke ya sị no na diọkpara ya wụ usoro diọkpara ya wụ as nwa nwoke ka atọ awụrụ that means na ọ na check ọfụma elewe ọfụma na ka ya na nwunye mụrụ na ọ diọkpara na nwa nwoke ka atọ then usoro diọkpara na ada ya nwaanyị how come ha wụ ha ji wụrụ as and ha abụọ yiri then mmadụ abụọ ka ha nọ yikwere ya nwa yiri diọkpara ya na usoro diọkpara na nwa nwoke ka atọ yiri ya ọfụma ya bịa dị worried n'ihi na nwunye omega ka nwere ihe ọ chọrọ ịgwa ya anytime soon ya gwa nwunye na ha ga-ala village na-enweta na-eshi achọpụta nwaanyị tụgharịrị ụkwụ ọgwụghị obere ihe that night nwunye hụrụ ọkụ na ya chọrọ ịgwa na ya tụgharịrị ụkwụ no ya bụ gị na ya cheated on him na lele mgbe ka atụrụ Mr. Osika bidere kedu mgbe ka bidere ya ebebebebebebe ya magburite onwe kọrọ ala n'ime ụlọ ya na-ele the drama ya sị nọkwa ihe niile ọwụrụcha na ka ala village ga-achọpụta ya sị nwunye na ihe ahụ okwu gị nye omega ugbu ọ ga-enyere ya na ya abụ aka na ọwụ enwe ihe o mere na ome ka ya mara n'ihi na ya laa ụlọ na enwere ote papa ya ga-esi achọpụta ọ ga traditional ihe nwere ike imebi na mmadụ ga-anwa ịgara na enwe ihe ọ na-agwa ya otu ugbo ihe na-emege n'ime mmụlọ ya na ọgwa ya enwe ihe ọ chọrọ ịgwa ya na ọgwa ya na otu ugbo ihe n'ugbo emege n'ime mmụlọ ya ọ pụbeghị ụtọ ya mara ihe ya nọ n'ime marakwanụ ihe mere n'otu oshi eme mana ọ gba ya nkịtị ewere confusion na akpokoli onye na onye azụla village atara ya na ụdị ahụ jekọ sọchọ nwere ihe ọ chọrọ ịgwa ya atara ya na ụdị papa ya ga-eji try wee chọpụta nke eziokwu na ọ nwere ike iri isi mmadụ na ọgwa ya na ya wụ di ya ebiko nwaanyị mba na nza nwunye ya sị na enwe ihe dị otu anya atụgharịkwu na ọ naanị di ya ka ya ma ya sị okay no problem ya nọrọ nga na mmiri fon kpọọ nwanne ya nwoke ka ya toro nọ na dia city na village ha town azụga ahịa na kekwana ya na nwunye ya rọ n'ezigbo mma na nghọta ya na nwunye na-eche eme mgeche na ha otu n'otu nna na ka anabatara nwunye ivu mgbe mama ya jụrụ na ya chọghị nwunye ya chọghị nwaanyị na ọka ahụ bawa na mama ya sị na ele ihe o mere nwe ihe o mere na ọ mara mma nwaanyị this and that so mgbe ụfọdụ ya iwe na ọka ahụ ka nwunye na-akọsara ihe ya mere na otu esi mee ka ahụ kpọkwara ya so nwanne ọkwa na otu anyị ejikwana ya nwayọ so ya gwa that one n'ihi na ya gwa ka ahụ n'ihi na ọ nọ na dia village sound erege ahịa ọ ebe a ka ọ na-azụga ahịa ka ya gwa sị na ọ nọ laruo n'abalị ya ga like ikwuru papa ha ka ha si oke agbanyọ fon ruo n'abalị akpọga nọmba ekweghị pik o sendịara ya meseji na nwunye ya kpọọla egwe ihe ọ chọrọ ịgwa papa ha na ọ bụrụ na ya chi iji aka emebie marriage ya na ya sokwala mmadụ gwara ya na sometimes na datin na-eme na ya hụ n'ebe o mere ebe nwoke na nwunye ya wụ another genotype or the same genotype ha ga-amụ another genotype na dọkịta ahụ gwaghị ya na ọ dị possible na dọkịta ahụ wụ complete onye ọjọọ na ọ chọrọ ịgbasara marriage ya na ihe eji agwa ya na awụ na ọ hapụga ihe ndị ahụ ọ na-abụghachi na nwunye dị ya faithful to the core ya dị ha confused ike agwụ ya chie hụ n'ọkọtụ ya nọrọ ga-akpụre ha fon kpọwa dọkịta ya si ihe ahụ gwaghị gbasara genotype na ọsọ otu ọgwụ ka ọ dị possible ote ya na nwunye dọkịta si enwe ihe dị ka ịdị possible nọdụ ya na ga-amụ bụrụ na ya wụrụ nwunye ya wụrụ ụmụ ha niile ga-awụ na ọ bụrụ na ya wụrụ nwunye ya wụrụ na ụmụ ha ọ dị possible ha mụọ ọha mụọ ọha mụọ na enweghị ihe dịka mụrụ na mụọ na ọ dị possible na eprove ya wrong anyway ike akwụrụ ọtọ gwụọ ha ya kpọọ nwanne nwoke si ya ma ihe ya chọrọ ime na ya chọrọ imebi marriage ya na ya gụkwana ha ime ya allow imebi ya enwe one boy na village ha eji nọmba ya kpọọ na fon si ewere fon a gaganye papa ya ya na ekeke na mpa ekwuo the boy so okay o ya ka the boy gwara n'oge nwere abalị by then nwanne nwoke alụla hụ ya ka ọ gaji n'ụlọ so ebe onye ọ na-achọ ya sị na dede kpọrọ na ọ si enye mpa fon ka ya wụ na ya na papa ya nọrọ enye fon ka ya na-ekwu na nwanne nwoke achụashi the boy azụ gwa na ya nwa aga n'ihu medatị na ya ga-egbu ya na village kama eshi ngapụ the boy alachi akpọ eso gazi
na ya nọ ebe ọ na-eche ọ garubetụkwa n'ụlọ ha. The boy agwa ya sị na nwanne ya hụrụ nwanne nwoke younger brother na ọ lọtala ọ recha n'ahịa o mechie na ọ lọtala na ihe a wee ihe emegebe 8 ọ chụ achị azụ gwa ya wụọ nọ ya si ya na ọrụ kara na agba ya na ya nwekwala nwa ga wegara mpa ya fon ahụ na ya nọ nga na ya na nwanne nwoke ga-ediskọs ihe ahụ ewewezie ya iwe ote nwanne ya shere street gay from speaking with their father n'ihi na ya chọrọ ịjụ papa ya ajụjụ onye ka ihe a mekere ya gwa ya ekwuo si dat na ihe ga-eme ya ga-amaga na moto lọta ọ na ya ama moto lọta bịa hụ mpa ya face to face na ihe ga-emebi na gịnị ka o jere street ọ wụrụchakwa ọrụ na maka ọka gịnị kwana na onwe otu o si echegara na ya nwe otu o si emetụtara ya ebere onwe otu o si dị confused ọ na-atara ya cover the thing ka aslide ya under the carpet na ọwa ya ọ ga-eji agwa ya ihe otu ya ga-esi handle family for what na o ji family ki na ya ga-agwa ya otu ọ ga-esi eme ihe na ya chọrọ ikwuru dia papa dia father n'ihi na o ribidere ya chọrọ ikwuru ya ka ya mara otu ihe a ga-eme na otu a ga-esi eme ihe ya chọrọ ịma nke wezụkọ na ya resirite na ọwa onye ara onye na-akwụrụ racha nọ ya ka ya sị mba na ebe ya emekele this move ka nwaanyị ahapụ igwu ya gwara nwanne nwoke o teghị ihe serious na ụdịka nwanne nwoke na ọ naghị like ihe ihere especially ihe gbasara their family ọ naghị like ya bịa kpa kata ọwụ onye oke integrity ya nọrọ nga shi na room ka ya bịa na nwunye na-ehi ga were another room na-ehi their visitors room guest room na ọ ebe a ka ya na-ehizi ka ọ hapụ iji abalị were aka ọgwụ kpọgbuo ya na-ehi si this journey ya bidara this mission ya nọ n'elu ya ga-amatarịrị isi ya baga na room ya si chiho n'ọkọtị ya gba ụzọ lawa village na ya ga-ahụrịrị mpa ya ọ ya ka nwa nwunye bilitere ebe nwa bido kọwara ya aka na-akọrọ ya aka ya jụọ sọ gị ọsọ bịa ka ebeghe ya emeghe ụzọ ka ya na ya bụ discuss ya gwa ya sị enweghị ike imeghe ụzọ atilichi ehu n'ọkọtị na ya enweghị emeghe ụzọ na cheki kwere time ma na-akọrọ ya aka na ya gaghị emeghe ụzọ atilichi ehu n'ọkọtị ọ na-arịa sị emeghekwe n'ụzọ na ya biko na emeghekwe n'ụzọ na enweghị ihe ya chọrọ iji ya gwa ya sị enweghị ike imeghe ụzọ atilichi ehu n'ọkọtị na nwamba nọ mza ya nụrụ nga na-eche akpata oyi na-awụ ya otu obi na-asị emeghekwe n'ụzọ ahụ otu obi na-asị emekwe ya makwala nwa mmeghe ụzọ ahụ ya ekwechiri kwe nsị enweghị ọ chọrọ ịgwa ya na okpo ya na fon ya na ya bụ nọrọ nke ọ ya ga-akpe gwa ya ọgwa ihe ọ na-agwa ya na fon na ọ na-emeghe ụzọ ka na ọ ga-emegheli ya and dọ ahụ shiri ike ọwụhụ dọ na-amaka anyhow and ọ nwaanyị ọ gaghị amakalie dịka ya onwe ya chere wee ka o ruru na n'ọkọtị ya chi egwu chachana ya nọrọ nga na-emege kọl ya nọ fon na-eme kọl ụzọ ya gbaghere kpam ya hụ aka chọrọ inye aka guhezie dị ụzọ ya lọk ha dị dọba aka kuchie gba because ọ jam lọk ya chewe rizin wedi aka lewedi aka aka ahụ nọ dị ya famili ya andọwa ka nwoke ara agba ya na-eche si ya na o yiri aka nwanne ya nwoke oche ofeziri efe bịa kedu mgbe o jiri bịa ofeziri efe bịa how come where how ka ọwa onye ọzọ ka nwunye kpọrọ ya na ozi n'ime mụlọ di ya gbewazie fon nọmba nwanne nwoke fon bidoro ring na sitting room ya gwa n'ime mụlọ na-agwa Sofia ya mahụ na ọ bịara so na ọfọs ga ọ bịara ịbịa shot ya ọ na ọ gịnị ihe gaga ọnụ na-achọghị igwe so na ọ bịara Sofia ya ahụghị ya na-amazi ya n'azụ mgbe ya kpọgidere aha ya ma Sofia ya mahụ na ọnọdụ ya na ya ma na ọnọdụ ya na-ekwu okwu ka ya dị very sure ka ya hụrụ ya mgbakọ o ji gwawazie so na ya emeghekwe n'ụzọ ka ya discuss ya na ya bụ discuss nwanne na nwanne na ya na like ịkpakarị ishu ya na like imebi ihe na ya emeghe ụzọ na ele ihe ọ gbagara family ya ọsọ ya jụọ ese ele mgbe o jiri bịa na ụlọ ya ọgbọgbasị ya hapụrụ yesterday na ya hapụrụ yesterday na ya bịara ọgbọgbasị ọ na hapụrụ yesterday ma ọ bịara ule na ishi steeti ha onwe ihe ọ ga-ewe ishi steeti ya bịa na steeti lọta village na ya na ọwụhụ Lagos ka ọ bịara not just nearby steeti na ọ ga-ewe not just 3 or 4 hours na kedu mgbe o jiri bịa ọ gwaghị ya na ọ na-abịa n'ụlọ ya kedu mgbe eji meghere ya ụzọ and ohiri n'ime ụlọ nga ihe ọ na-akọwa ọgwasị na ya bịatara late na ya batara very late na ya dị very very sorry na ya gwaghị ya na ya bịara ka ọ hapụ imebi ihe n'ọhịa ya bịara ka ya control things make sure na family ha ka dị intact ya jụọ sị ihe ọwụ ka ya toro na ya wụ ya wa nwoke dị ọkpara kedu ihe o ji na-achọ iburu ihe family na ya wekwa akụkọ ihe nwere family this and that na-achọ ịnwa ya ka na ọ ga-aka ya secure their family ọgwawasị ya hapụkwana ihe na ọ pụta ka ya na ya bụ discuss na ọ ka ya na ya bụ okwu okwu ya gwa ya adịghị safe na ọ bịara n'ụlọ ya gwaghị ya na ya chọrọ ịma onye tụga nwunye ya nwa ọmụga ụmụ abụọ mụrụ ya na connect nwoke ha nwa kachi yie ya ma ọ fọzikwe ịwọbara ya ya chọrọ ịchọpụta nwaanyị okwe ha ka ya na papa ha kwuo ya edige mmadụ ọkwụsị ọnya ọ bịawa ha n'ụlọ na-agwaghị ya gwa kedu ihe ọ feel ka ya bilivu na enwere na enwe ihe ọma na ọ nọrọ ebe ahụ kwuo na ya ga-anụ nga anụ ya ọwawa ya sị ya na nwanne na ya dị very very sorry for what happened naturally na ọ ya na nwunye mụrụ ụmụaka na ya dị very very sorry na ọwa aka ọrụ ekwensu
na ya biko na ya dị very very sorry ya jụọ eso bịara n'ụlọ dị ka ọ bịara ugbo ene ya na-ama ọ bịa hụgwa ya na ya lakpụrụ n'ụkọtụ tetezie hụzie na ọ nọ n'ụlọ na so na ọ bịala since ha ga na-eche mgbe chi jiri n'abalị ka ọ bịa sogbuo ya ka ha kpuo ihe mere na o na ọ chọrọ igbu ya ya bido nye nwe ya allegation ọ gwawa ya sị ya na ya nwa gbuo nwanne ya God forbid ọbara ya nwanne ka ya hụrụ n'anya gbuo maka gịnị kpara maka nwaanyị God forbid ya jụọ ese elekwana otu o shiri atụga nwunye ime kedụ ebe ha hụga ọ gwawa ya sị ya na awụgboro abụọ o loruru ụlọ ya gwasị oke randomly olukwa na ọtọ ọrịa n'ime ya luwa akwana ya sị ama na ọ ga-eru n'afọ ime na ya dị very very sorry na ya biko na ihe asị ka ya rịọ na ihe ọbụla a ga-eji rezi ụmụaka na ya ga na-eweta na ọ bịa ka ọ kpewe ya ụmụaka ugbu a bịa mewe ụzọ na ọ ga-eweta famili ha ihe ihwere na ya dị very very sorry na ya biko gbaghara ya na ya biko gbaghara ya na ihe ọbụla ga-eji na-erezi ụmụaka na otu ihe na 1 naira na ya ga na-eti ya ga na-eweta na ya biko na ihe emejọọla na ya biko nwaanyị mba nọ ya nụrụ n'ime mgbụlọ di ya akpata oyi na-awụ ya nọrọ ga-akpọ enyi ya nwoke si biko na ya mere ya 2 police officers arrange weta n'ụlọ ha ya sendịrị ya n'aka meseji si ya biko mere ya 2 police officers arrange weta n'ụlọ ha na-enwe ihe gaga n'ụlọ ya n'ụjọ dị ya na ya gbachikwuru onwe ya ụzọ na ndụ ya na stake na ya ụjọ dị ya in fact na ya biko ya ka adịga ya sendịra meseji so brief onye ahịa gaga ọnọ gịnị mere ka ihe hapụ imebi bifo ya na-eru na station elu ashina ọgwa ya sọ gawa na ya ga-emebi ebe ya na ya dị safe na-enye nwoke ga kpọrọ ndị polisi abụọ wụchacha n'ụlọ ekọ aka nwunye jụasị who is that ha sọ ha police officer madam open door ọ ya ka emeghere ụzọ lekwa nwanne ya nwoke ka ọnọdụ ya enyi nwoke akpọwa ya welite olu igosi ya na ya abịala na ya pụtawa ya nọrọ ga-agbaghe ụzọ n'ụtara lekwa nwanne ya nwoke ka ọ nọ yi nọ trouser black shirt black na ị ga nọ n'oche na-ama anya zụ gị ya hụ ụjọ n'ime ya ka ndị polisi bịara jụasị whose life is at stake here. Somebody needs to be arrested. What is going on here? How do we come in? Ya gwa ndị police say na don't worry na ihe ha bịara mere na ha emere na you ha jụọ everything on in order. Yes. You were go nya ha alawa. Enyi nwoke anụrụ nga jụọ esele ihe mere na madam good afternoon ekele ọgwa onye ọbụla na-emecha nwunwu ọgwa wee sị na nwanne nwoke na edo nwere na nwanne nwoke otu nne ka ya toro mmadụ matụ na o sigidi ọkpara ya nwa nwoke dị ọkpara ya toro ke nwaanyị toro ya and enwe ihe dị wrong ọjọọ wee sị really ya sị onye nwere chọọ iji police na ọ gịnị mere ka o feel get threatened n'ụgwọ ya n'oge ya nwụọ ụmụaka na ke nwunye ke nwanne nwoke ọ gbachikwa onwe izo n'ime ụlọ si were police bịa chi n'ime ụlọ pụtasị police settle police alawa na ka something gara wrong ọsọ onye ndị a na family na ọ gịnị ka ọ nitere igwe n'ihi na ọnwa ihe mere enwekwe ka ya ga-ekwukwe ihe ọnụ ya ọ ya ga-eji aka ya kwuo ihe mere otu ụgbọ ọrụ nta ma kwuo silekwa ihe o kwuru mgbe ọ dị ndụ kedu ihe mere ya ọkịnị ga on ya gbawa enyi nwoke go ya n'ihu ihe mgbe n'ihu nwunye na nwanne nwoke jụọ are you going to say this now? Are you going to say all this now? Is it necessary? Ya gwa sị na okporo nwunye lakpo na-atụrụ ya n'ime akwa ha nọ ga confess ga lekwa ụmụ abụọ ya mụrụ dịkwa ada ya nwa because na o mere arụ na ihe Chineke jiri kekasa mee nwatakịrị mee ihe arụ nne na nna ka nwa ọhụrụ ketara n'ịhụnanya niile ya jiri na shop ugbo nọ na Arụzụgọda village na ọ ya wanyere ya ego na elebi echiri mejọ ya lụọ nwaanyị onwe mind nwunye lụrụta ụlọ bile ụlọ ya rụga ebe ije gawa ga-ele ma ọrụ gagakwa ọtọrọ ya n'ime okpuru tụjesentọ ya mụrụ dị osogide ọkpara ya na ụmụaka ụmụ ya na ọgwụ dị ọkpara ya na nwa nwoke ka atọ osogide ọkpara ya na this last born ya nwa nwaanyị dị only girl bare na awụ special child na ọya nwa nwunye ya na nwunye ya mụrụ na ọ gịnị ihe ya na-emere ya ụgwọ wee sị na ya kpagharị ọla ya gwawazi enyi nwoke so onye akarị were ya nwanne nwoke na ya dị sorry na ọ na mmadụ na-ewepụ ndụ ya na ya ma ewepụla ndụ ya now because ọ dịgara ya isi na ya bisi biko enyi nwoke sị really na ihe o mekwara adịghị mma mana ọwụwa ihe ha ga-ediscuss like ka ihe ya chọrọ ịma ebe polisi shiri bata ya gwawa enyi nwoke sị ebe polisi shiri bata wụ n'ije n'ugbo ọbịa na ya hụhụ nwanne ya nwoke throughout abalị 8 o'clock ya nọ n'ụlọ enyi ahụhụ ya hụ nwanne nwoke tiri ewe iwe because nwunye rịọga na-adụgharị ya gwa nwunye ya gaa shiazi room taa baiga na room nke n'ogbenye guest room gbachi ụzọ ebe ahụ lakpụrụ tetezie n'ọkọtụ na nwunye na-akpe ya ebe 1 meghe ụzọ ka ya na ya discuss ya gwa ya sị na ọnwụ ebe 1 ka ọ ga-eji akpe na mgbe chi hụrụ ọ rịọga ya ka ndụ ya ọnọdụ ya sị no mgbe chi hụrụ chi ehụ na ebe 6 ka ya ego ya gbaghe ụzọ ya hụ aka nwoke rọchịrị the door ya jam ha the door back notice na ihe awaka nwanne nwoke na nwanne ya na ya toro na ya hụ aka ya gama mgbe ya bịa kpowa ya aha ya o declarezie presence ya bịawa esi ya bịara esi ya dị sorry
na onye a nọ na steeti a na oshi village pigeon mgbe na ọ ga-ewe ya 4 hours ishi ebe ahụ village ebe onye nwere beziri na ụlọ bịawa ngalị mgbe na ọ ga-ewe complete 4 hours omivo yesterday ahụ bịawa wụrụ ọpụrụ ebe abalị wụrụ mgbede ka ọ pụrụ na ha ga-eche ka chi jie tili ọbata n'ụlọ elu tili 6 o'clock na mgbe ya chọrọ imeghe ụzọ n'ugbo ene ọ rush the door ya jam ha the door back ya mahụ na nwanne nwoke nọ n'ụlọ ọ gwaghị ya na ọ na-abịa tili abalị enwe mgbe o ji bata ọgwaghị o ji fon nọmba kpọghị ọ gwaghị ya na ya dị ama ya nọ n'ụlọ igbo na emeghedela ụzọ ka ya na ya gbakpa ọ kọrọ ya ka onye kpọga ebe 1 o'clock nwunye ya ka enye nwoke nọ si ha nna anyị kwu ya sị ma ọ na nwanne nwoke kọrọ akụkọ n'ihu ndị polisi a na ọ ga na steshọn na ọ bịara igbu nwanne nwoke no two ways about it because of the truth ka enwe ike gbuo ya brother ya sị nna ya sị na ọ bịara egbu nwanne nwoke gwawazie enyi nwoke gwawazie ejikọta mkpụrụ efe elu na lebi so nwekwa igbu ene na ọ na-ahakwa nga na ha ga-akarịkwa dia mission na ọ wụta ha shiri buru ngwengwe chiri mgbe ya nwunye na-ebe si ya ga-egbu di nwanne nwoke sị na enweghị ike igbu nwanne nwoke nwaanyị na ya chiri disgrace ewerele dis mata wepụga ya eji na ewepụga ewegara tọd pati na ga-enye advice ga-abara ya uru na dis guy mebigara ihe na ọ bataga na family ha na ya gbaghara na ya na-asị nwanne na o gbere ji ahụ ya emege ka emeka ọzọ na ihe niile enwe otu o mekwere otu emere na ya na-abụ otu nne na ya na-asọpụkwara na ya ọgụchiwa na-ekwu nnọọ agụkpụ uri ihe agụgadi ya ka ya kpọgodo ha egbuo ihe bikos ka ga agbara m eme ụjọ dị ya na ọ wote ya shiri gawa na ka enye nwoke na owe bịa shakpụga m kọlụ n'ugbo ene na m weredela akụkọ n'ugbo towara ya ụmụnne na ọ bụrụ m ka ụdị ihe metụtara na ule ihe ị ga-eme ọ gịnị ka ị ga-eme na kele nwanne otu nne kele nọọ nwunye mụọra ya ụmụ abụọ ụmụ anọ ya eji eme gị ọnụ abụọ nke abụọ awụ nke otu nne akwanọ adịchaghị ọmụmụ mebiri emebi ọgwụkwa na ya nwa mụrụ na ụlọ si ya kpọrọ ode chụpụ nwunye chọọ ya okporo ụmụ abụọ ka ọ mụrụ nwanne nwoke gakwuru nwanne nwoke ga wee baga ebe ga wụọ second wife n'ihi na nwanne ebegekwa bege na ivu mmadụ ejike na ọ dịkwa station ka ivu nke ya ka ọwashikwa na ya biko save a lot of things save the shame ya jụọ sị onye wepụtara the shame ọ sị ya na ọhịa na ya dị sorry na biko gbaghara ya obi anyị egbuole obi agbawale ọnụ m esugbuole ya amadụghị in fact ma ya dịwa dị happy because that girl nwa ahụ mara mma inwe such problem ọ bụrụ nwa ya agaghị arahụ ụra the fact na nwa ahụ egbuole ya n'obi ụtọ ya ụlọ ọwụhụ nwa ya na ọwụ ndị gbakọrọ agbakọ mee arụ ka kama kere ngwongwo ngwugwu wegere nọ ya na nwanne nwoke kwụrụ m the special child na m jụdelu unu na ọwụrụ gị ma ọ gịnị ka ị ga-eme nwaanyị mba nnọọ mza ya sị m ihe ọbụla bụ ihe m chọrọ igwe na m thank you na ya chọrọ ịnụ from people m sị na m ịchọ ka mụ na nwekwu ya sị mba na nwaanyị mba na mgbotowara ya ụmụnne ebe a ga-eji ọnụ ebu na mfụ ndị ọ na-ewu ndị ga-handle mata regardless na ya chọrọ ndị ọwụrụ gị ihe ị ga-eme na ya chọrọ onye ga-atọ ọkụ ya tọf eneten kwesịrị ka eme ọ mee ya bịa nwee soft heart no na ya ma ihe m na-aga ikwu na m thank you very much mana m use my platform gwara ya ụmụnne na unu biko ọwụrụ gị na ole ihe ị ga-eme ụmụnne m ka pụrụ m n'aka ọsọ m jụọ na ụtọ ọsọ o si weta ka m si bịa gbotowara ya ọnụ enwe nnọọ ihe unu ga-agwa ya ọnụ gwa ya na comment section ọ ngọ ha nọ m n'ọnụ udo dịrị ọnụ